Yeah, viewers all over the world. Abụkwazi m onye isi nchụaja ọdịnala Ugochi tụrụ na temple anyị na-agba afọ gbaa afa miri emi bụkwazi ọrụ mmụọ dị iche iche bụrụkwa ancient high priest. Yes. Echefukwana Ogbuefi Eze-Ana Ugochi tụrụ afa m ma ịkpọ m aka ji ugbo. Abụ m onye isi nchụaja ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bido taa anyị ji bịa bụ marriage and the African spirituality part 2. Ọ bụrụ na ị ga-ebe ụwa na-eje gee ya. Gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị chọrọ ka anyị kọwara gị na marriage bụ mystery. Agwacha ndị ụka ndị ọzọ ha sị na marriage bụ sacrament, which is true. Yes. Maka na marriage bụ ihe dị omimi. And anyị gwara gị na marriage bụ combination of two forces. Forces so gị na forces so onye chọrọ ịnụ ya spouse. And the forces so family gị ya root and his own root. So a ga-enwere harmony. Ọ bụrụ na emere etu ọ ga na-adị ịfọkwa. Marriage abụrụ onye chọọ. Marriage abụrụ just to fulfill the social status. No. It's more than that. So marriage abụrụ ihe ọ ga-abụ ịnọkọta ịchọ ịbanye n'ime ịchọ icheke so material gains. Ị ga-consider the spiritual aspect. Mmadụ enwere compatibility. Ọ bụrụ na enwere ihe oyiri compatible, not compatible, ọ ma work. Because marriage dị omimi. Ọ bụrụ na onye anyị chọrọ ịnụ abụrụ onye ị ga-adị total submissive, onye ị ga-trust, onye ị ga-submit under as a wife to your husband, there is no point in marrying the person. Ọ ga-abụrịrị onye ị nwere ugwu na nsọpụrụ wee nya ka i wee nwee ike rubere isi. And I can tell you, ọ bụrụ na irubere onye a isi, onye ahụ ga-etrete like his queen. Nke bụ eziokwu bụ na spiritually ụmụ nwaanyị ka dị more spiritual in nature. Ụmụ nwaanyị dị passive, I mean genuine woman ka m na-ekwu maka. While we men are the more coercive in nature. In the world of gross material, we are the king. Ọ nwoke bụ di nwene gị n'ụwa a na-afụ anya. So ọ bụrụ na you're ready to submit to that particular man, there is no point going into marriage. Ihe ndị a bụ ihe ndị anyị ga-enebasa ya na-agba nke abụọ. Mana before we dive into today's lecture, important announcement. Echefukwana na anyị abanye n'ọnwa ọfụ. Our group ritual for the new month is ongoing. N'isi ụtụtụ ejego dị na temple tụọ aja ka ọfụ kwubi okwu n'isi ndị tụnyere all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. Itu aga anyị esi make date n'ọnwa agwụ. Ụbọchị ọnwa ga-agwụ anyị ga-eje na mmiri were ihe ọnụ na-eri. Dịkpa ilu ọma n'aha mmadụ. Bịa na temple gbuo ebu n'ebe ntụaja n'aha mmadụ. Then jekekwazie aka oriri n'aha mmadụ n'ihu. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme recharge na WhatsApp forward all 3 prayer requests gị. Then make token donation to the account number. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 3 years. We have massive testimonies. Gịnị ka nna achịkọwa? Ihe nna achịkọwa gị nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. And gwakwa gị the importance of aja a na-achụ n'igwe maka na igwe bike. Ọ bụrụ na ị dị interested ịjoin anyị ma ọ bụ na o nwere ajụjụ nwere na nkụzi a, WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ bụ 08057837672 or 08138243871. Ị na-anya na screen ị ga-afụ nọmbas ndị a mkpọrọ. Ekelekwana m ndị dị iche iche sonyere anyị na live program anyị. Yes, ma ndị ka ya afịa leta. A sị ka Chukwu okike pụrụ ime ihe na-egozi unu. Bụrụ na wọchị ya na-eshi ya ka ndị ọzọ wee nwee ike ịma maka ya. Now let's dive into today's lecture. Nke mbugoro bụ na ọ bụrụ na ịbụ nwaanyị na marriage na ala Igbo, nọ nwoke bụ di nwene gị. Ọnya bụ Chukwu ị na-afụ anya. Nke bụ eziokwu na ọdị ya na-anụ gị, nyanwa wụ the priest of the home. Nyanwa nwee ngọzi. Marụkwa amanụ na gị na ya ama na-ama aka ka amara onye ga-abụ the pilot of the home. Adịghị captain now n'ofu ụgbọ. Ị ga-adịrị ready to submit to his authority, to his directive. However,
ị ga na-ekpere ya ekpere na support ya spiritually because no nwaanyị a woman shall compass a man. Ọgụ nwaanyị ga-abụ the backbone mana ọ ga-abụ secretly ọgụ ma ga na-ekpere ya ekpere ị na-ekpere ya ekpere na-enye that moral support. The man bụ onye ga-anọzi na forefront maka na onye agbụ isi bichi ụzọ na-eri ube mma. Mana mgbe ọbụla ị chọrọ ka ọpụtọ ndụọ ya ka ọ bụrụ na ọgụ nwa bụ na call shots ma ọ bụ na ọ bụghị nwa bụ the pillar, a ga-enwe problem maka na mgbe anwa ịdaibatịwego the hotel and ekwesịrị ka ọ bụrụ na nwaanyị ga-ebu isi ọgụ. Nwaanyị anaghị ebu isi ọgụ kpatara mgbe gboo nwoke na ọha na-agbụ warriors maka na enwe ka esi wee mee odu nwaanyị ga-function well ma ọ bụrụ a supporter. Yes, so ihe ọbụla ị gara eme you pray. Ọlụ gị egbukarị unseen work. Idego na Genesis chapter 2 ihe afọ ebe ọ na-agwa Adam na ọgụ nwa ga-apụọ je gata ihe gabatara na ọnya iji bụrụ ọga. Your work is to do the grass work, those hard work. Ọnya ka eji nye more strength. Then nwaanyị ga-amount to the home front. Nyewa bụ ọlụ ịda afụ maka ihe ịmụ nwa. Ajọ ka eji sị na before nwaanyị go nwaanyị na ya afụ egbu afọ ime ị ga-emetu a wee mụọ nwa. So na ọlụ ga-ebukarị to take care of the man, to take care of the children, and to man home front. Ihe a ga-eri ga-abụ ya duty. That is, nwoke ga-agabata ihe n'ụlọ mana ọ bụ gị nwa ga-arashọnzie nke a ga-eme nke ata nke a ga-eme nke ọlụ gị na idebe ụlọ clean ime ụmụ ihe ndị anya nwoke agba elu ya bụ ọlụ gị. So ọ kachasị ide abak ya when their husband is going out. Call your husband. When was the last time you call your husband and held his hand and make declaration upon his life? I can tell you, ọ bụrụ na ịbụ nwaanyị mana gị na gị na-eji na di na-enwe problem, begin to do maybe ihe a gwara gị. Nke mbụ, stop talking back at him. Stop challenging him. Na-enye respect, utmost respect. In fact, ọ bụrụ na iwe wee ya not very angry. If it's possible, you can even kneel down and beg your husband. Isi a na-adị ata ebe akpọrọ ya. Ịghọtara ya? I wouldn't be when I find it difficult to kneel down. Yorubas, can even lie down. So you need to lay down. He need the nwoke nwere ego. Obido from carry memorial. Whenever a man feel na his right has been trampled upon, or when ịdị akwa eri ugwu, wee nwoke chọrọ n'aka gị bụ ugwu, respect and submission. Ọ bụrụ nni before ọ nụọ gị ọ na-eribu nri ọ na-ejebu na nke amaka na-egbu azụ na-eri nri na-eriju afọ. Ọ bụrụ ọkwụ n'isi ịbụ gị maka na o nweburu friend. Ihe iyi enye nwoke inweta ya ọ dịka iji ọgwụ jide maka ndị Igbo n'isi a ogori mara obi dị ọ dịka oji ọgwụ jide ya. Ihe ị ga-enye ya ewu total submission ime uche ya mgbe dum. Onye nọ n'ahụ ya sị iji ọgwụ jide ya. Let me sound this warning because for ọtụtụ ndị mmadụ na-abịa n'inbox na-asị m Eze-Ana kedu ihe ị ga-eme dị ga na-ewere submission. Submit to you. Ka m gwa gị mgbe ọbụla nwoke the submissive to gị nwa bụ nwaanyị, that family is in shambles. Gị nwa na-asị na ihe chọrọ bụ ka ọ bụrụ gị na-agwa ihe ọ na-eme. Ihe na-achọ ọgwụ ka ịkpọrọ ihe riri isi n'ala. Nwoke nwaanyị obodo nwaanyị na-achị eze nọrọ in trouble. Emerọ nwaanyị like that. So gịnị ka m na-achịkọwala gị bụ ọ bụrụ na ị mara obi this man, ịfụ na ụmụ nwoke nwere obi, ọ bụrụ ATM machine ka m gwa gị. Some of these side chicks on now, ị nwere ike ị na-eche na o nwere ọgwụ ojijide dị ọgwụ madam o nwere ọgwụ ojijide dị. Ihe ojijide dị bụ na ọ na-ekwe o. Ihe ojijide dị ụlọ ma ihe dị na like. Ọ tried ma onwe ka ọ bụrụ friend to dị gị maka na ọ na-awa ebido si dị na nwunye ọ na-atọ ma a mụtabara nwa. The problem a na-enwe ka m gwa gị nwoke ọbụla ji eme ego n'isi gị fụrụ gị n'anya. Mgbe ahụ ọ fụrụ gị o nwere ọtụtụ ndị ọzọ ọ fụrụ mana o chụsuru gị. I can tell you. So don't tell me na your husband did not love you. No. Ọ fụrụ gị n'anya nke ukwuu. Asị awota ewe wota, asị awota nke owota. Mana at a point, especially mgbe ebido mụtawa nwa, the marriage na-ebido nwee problem. Ma reason bụ na mgbe ọ bụ na ebido mụtawa nwa na ụmụ nwaanyị na-shift their attention and love more to the children because of the home care.
Or that is more busy to do house chores, school runs and rest of them. Once we share or chief to the attention, yeah, and we vacuum. Ọbụrụ etu anwa unu si abụọ ndụ mgbe unu aka bidosiri ọfụ ka o si adị. So anwezi that vacuum anwa ifu na attention ị na-enyezi ya adịgo less. Then ọ bụrụzie na enwe ka isi wee nwekwuzie bad attitude to add to it. A man ịchụ this man and ị nwere ike ịchụ ya that side chick nọ n'ilo mana ma chika nọ na ya dị. Ọ ma the problem ụmụ nwaanyị na-enwe. Ọ ma na the man na lack his attention. That is why the man ji wepụta n'ilo. I can tell you, many men, they be able to that years after their marriage. But one will you face children, child making. Then that side chicken on you, but you want to lack your attention. So you got to make sure you need that full attention, need full option. You know they make go make a match chicken on no. Man can all man and match chicken. You have to work at put you low, the match chicken they see attention. So the side chick is already compete with the match chicken on no. We mean why match chicken on no. Can I me? They had a basic here that they go on your madam. All their co secure everything. Macanon no. No can still be kicked out. You know that? So whenever for you operating on top with you. Yes, operating we get married with you. No, will you remain married? Or in life. Oh, yeah, but Coca-Cola, the MTN. Because you can name advert. Remember how you can name advert. They want to remain on top. Operating on top, we should already get married. We should not remain in there. And can he make you remain over there? He can make you remain over there. Always being consistently improving yourself. If they are for companies, hand on or he rebrand there, hand on or he rebrand there, on a advert. Because they want to remain on top. So go on one in and that is severe attitude. That is what is killing marriages in Africa. So he can able keep on doing to please this man. Man that he who paid the piper, they paid the two. Especially the man is the breadwinner. He provides everything for you, for the kids, for the families, for your own family, for his own family, and the siblings. The man is carrying so much load. So sometimes you need a peace of mind to cool his temper. Whereby you're not getting that peace of mind for you. Now, another side chick is giving the peace of mind. And they appreciating the fact that he's trying. Then, or feel no the local way love ya. Can one of the attitude based on the high enough at by experience. Or to know why when he get on at the end of the ego August meeting. Morning that the ego born stretch. Morning that the ego changing of wardrobe. But where decide there, woman I will not give you. Maybe because you're not happy. Maybe you don't feel that you need more attention. Most you know many that think he game or two more in a babu. But they got participate can couldn't say but it's a big happy marker. In a way because no ego changing of wardrobe or where's you now or to was you was here because where's Yenka. He said, oh, what are you stopping me? Last, he said, what I mean, I can mother's Rodrigo. Car just messy. We had a one car in Mexico. You know, when the man is even doing it, they are not even cooperating. The bonga is not even sweet because of lack of cooperation for him. He never to fulfill all righteousness. Complain and the bone on any deny bonga. He may just key name after because some key name is you became me. Because I feel who mother when I see him again. Where the Corolla and I feel who Gary. If we will see better Gary. So when I be vote of the idea that the attention I want all or may enjoy ya. Man over Janaka side chick young ma, no natural compete with the match chicken and a Chaki can full option. Side chick the best and they appreciate the fact. Now no therefore if you know the best services and they work out already. Emergency or one of one woman when I put it. You hear marriage will lose your husband in carelessness. And that all you hear. Now it can be pay attention. All mother walk they will not. Be here also look again, man. Madakwa, no one watch a cut to lose. Because one of the Georgia say, what can say the man who wine you know again.
onwekwa mgbe ọ ya akpọnara ụmụnna gị asị ya iwu na ọya no mmadụ eji awụ by fire by force ịghọtara ya so pay attention maka na ihe na-eme na street buru ibu ọnwụ na isiwe ọnwụ ekike out of the street ya ahọzurukwa ihe emewekwa competition other side chick na-emewu ndị dị sharp so kịta ị ka nọ n'ụlọ rube isi it shall be well with you. I got continue kwa part 3 echi niile learn from this and it shall be well with you. Mgbe ọbụla na-eme divorce nwaanyị na-abụ the asọfa more. Mgbe ọbụla na-eme divorce nwaanyị na-ata ahụfụ ya. No matter how you look at it, the woman suffer most. So avoid it with all your strength. Ka nkwụsị ebe a, let us pray. Onwe ajụjụ enwere na nkụzi a chat m na WhatsApp 08057837672 or 08138243871. Yes. Ina na screen gị ga-afịa. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe si n'ime ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May Chi ukwu nke Africa gọzie unu ma gọzie aka ọrụ unu now and forevermore. Ya gazie. Onwe ajụjụ ị nwere drọpụ ya na comment section maka na part 3. Ya gazie ka ọ dịkwa echi niile.